ka m dubatazie Primate George si Nchọkụ maka ihe omume a haziri maka nkwalite mmụọ anyị na ịmatakwu Chineke anyị na-efe. Biko gee ya ntị. Welcome to Wisdom of Christ and Deeper Senses of Life. Ụmụnna m, ana m anabata unu n'ihe mmemme anyị WDS, Wisdom of Christ and Deeper Senses of Life. Ebe anyị ka nụkwa bụ Be Imitators of God, ya bụrụ onye nṅomi nke Chineke. Agba nke 6, Part 6. Come, let us make man in our image. Ya bịanụ ka anyị kee mmadụ n'oyiyi anyị, Chineke kwuru. Maturity and Divinity Series. Ya bụ ịdị dịka ọ dị Chineke si chọọ na ntozu oke n'ime onye nwe anyị, onye nwe m na Chineke m. Bịa were ihe mmemme a maka otuto nke mmụọ nakwanụ ndụ ebi ebi n'ikpeazụ, n'aha Kraịst Jizọs onye nwe anyị. Amen. Nwanna m, be imitators of God, for God said, come, let us make man in our image. This is the word of the Lord. Ephesians 5, 1-6. Genesis 1, 26-27. Ya bụ, nwanne anyị n'ime mmụọ nsọ bụ Pọl sịrị ka anyị bụrụ ndị na-eṅomi Chineke, n'ihi na ọ ghọtara nke ọma ihe ahụ Chineke kwuru n'akwụkwọ Genesis isi nke 1 amaokwu nke 26, sị bịanụ ka anyị kee mmadụ n'oyiyi anyị. N'ihe ọ pụtara bụ na ndị ekere n'oyiyi Chineke ga na-eme ka Chineke. Ya bụ, ọ chọrọ ka Chineke nke kere eluigwe n'ụwa, onye nwe anyị chọrọ ka anyị na-eme ka ya. Anyị jụ ime ka ya, ọ dị ebe anyị je, ọ ya enye nsogbu, ọ ya afịa ezigbo arụ. Onye na-adịghị eme ka Chineke, ọ ya afịa ezigbo arụ onye anwa ikete ndụ ebi ebi. Ka anyị lebanye anya n'ihe gbasatara Chineke a na ka Chineke dị. Ị ga-ahụ na Chineke bụ miracle n'onwe ya. God is miracle himself and also a miracle worker as well. Ya bụ na Chineke bụ ọlụ ebube n'onwe ya, ihe ịtụnanya n'onwe ya, bụrụkwa onye na-alụ ọlụ ebube. Maka na ka Chineke si dị na ka o si pụta na ka o si dị bụ ihe iju anya na ihe ịtụnanya. Ịsị na Chineke nọ, onye nọtụbụ Chineke, onye kere ya, ka o si pụta were asa Chineke. Ịhụ na ya bụ ihe dị egwu, ịhụ na ya bụ ihe njumanya, ọ bụ miracle, ọ bụ signs, ọ bụ wonders. Onye na-enwe ike ịkọwa ka o si bịa. Ọ sị na ya bụ mmalite na ọgwụgwụ, ya bụ mbido, ya bụ njedebe. Onye ka esi kee ya ka mmadụ na-amaghị. Isi na o nwere nna, onye kekwere na nna ya. Isi na o nwere nna nna, onye kere nna nna ya. Ya bụ ihe mgbagwoju anya. Ya bụ ịjawa ebe ahụ ka ị chọwa ebe ahụ, ara nwere ike pụọ mmadụ. Ya ị na-eji egawa ebe ahụ, ime mmehie, ara abata. Naanị ihe ọ chọrọ n'aka gị kwere na Chineke nọ. Okwu agwụ na Chineke n'onwe ya bụ onye ọlụ ebube n'onwe ya, bụrụkwa onye na-alụ ọlụ ebube. Every child of God, man or woman of God, is supposed to be a miracle worker, just as Christ God is. Ask me how. Na nwa nke Chineke na onye nke Chineke, mmadụ ọbụla kwesịrị ịbụ onye na-arụ ọrụ ebube dịka Chineke si arụ ọrụ ebube. Chetakwa na ihe a na-ekwu ihe a bụ mmadụ inwe ihe ama nke Chineke, na dịka Chineke bụ onye na-arụ ọrụ ebube, nwa ya ọbụla, onye ọbụla bụ nwa ya kwesịrị na-arụ ọrụ ebube. Kisi m kedu na ọ dị etu ọ bụ. When you touch the life of anyone positively, it is miracle done to the person. Be perfect as your God is. Ya mgbe ọbụla imetụtara ndụ mmadụ n'ọdị mara mma, mgbe ọbụla gị nwa bụ nwa Chineke maọbụ onye kpọrọ nwa onye nke Chineke na-emetụta ndụ mmadụ ibe gị n'ọdị bara uru, ihe a ụdị miracle. Ka iwe mana ọ bụghị naanị onye ụkọchukwu na-arụ miracle, onye pastọ nwaanyị ma pastọ nwoke ma ụkọchukwu nwoke ma ụkọchukwu nwaanyị, man of God nwoke ma nwaanyị, demon breaker, onye ọbụla bụ miracle worker. Na ntị ka anyị wee zuo oke ka nna anyị bi n'eluigwe. N'akwụkwọ Matiu isi nke 5 amaokwu nke 48, na akwụkwọ Leviticus 20, 25-26. Ọkwa ịhụrụ ya, ọ sị ha dị nsọ n'ihi na m onwe m dị nsọ. Ịhụrụ ya, ọ sị ha unu ga-ezu oke dịka bụ nwa bụ nna unu zuru oke. Ya bụ na ana m achọ ime ka ịghọta na Chineke n'onwe ya bụ onye ọrụ ebube. Ka o si pụta ụwa ọrụ ebube, bụrụkwa onye na-arụ ọrụ ebube. Anyị nwa akwụkwọ mmadụ ka esi tụọ ime anyị anọ n'ụmụ 9 n'ime afọ pụta ihe dị ụta miracle ọlụ ebube. Ọ bụrụkwa na
atụkwara anya n'aka anyị dị n'ala ọrụ ebe nwee sị gị na onye nke na-emetụta ndụ mmadụ ibe ya n'ụzọ nke na-emetụta mkpụrụ obi metụta anụ arụ ọ miracle. Listener, Bekee kwuru, Christ God touches our lives positively by giving us his rain, sunshine, air, and other natural resources. As a child of God, a genuine child of God, do you deem it necessary to touch the life of your fellow being positively as God does? Ile anyị ga-ahụ na Chineke na-emetụta ndụ ihe o kere eke. Ọ na-enye anyị mmiri ozuzo, ọ na-enye anyị anwụ ọchịcha, ọ na-enye anyị ikuku, ọ na-enye anyị ihe dị iche iche ma akụ dị n'ime ala. Aba n'ime ala ugba egwute gas, egwute kerozin, egwute petrol, egwute olee ụdị ihe ịtụnanya dị ha. O wee bụrụ ajụjụ nye gị nye mụ na gị, ọ bụ na ị naghị eche nke ọma na o kwesịrị ka mụ na gị na-emetụta ndụ mmadụ ibe anyị n'ọdị dị ọgọ dịka Chineke si eme. Ọ bụrụ na ị naghị emenwu ka Chineke si eme, ọ dịkwa ebe ije wo ọ gasị nke bụ ịrụ miracle ka m na-agwa gị imetụta ndụ mmadụ ibe gị. Ụzọ ọ bụla isi metụta ndụ mmadụ ibe gị ya bara ya uru, mkpụrụ obi ya aṅụrị, ọ bụ miracle. Ya dị na-asị ndị pastọ ndị ụkọchukwu sọsọ ha na-eme miracle dị n'aga. Enyemaka ọbụla i nyere mmadụ ma ọ bụ na n'ozi ma ọ bụ n'ego ma ọ bụ n'ọkpụkpụ aka, onye ahụ sị ọ bụ ọnụ ebube. Ka m ji maatụ na ị hụrụ otu onye pụtara nụ ọ maghị ihe ọ na-eme ụwa ya, ọ maghị ebe ọ na-eje, ọ maghị ebe ọ na-ala, uche ejibido ya, ọ nọzi na agbagharịa, ikezi achọpụla ya n'ụlọ, ikezi ọ maghị ihe ọ na-eme, ikezi ọ na-akwado ije nga n'ihi ego. Gị nwa agbapụta wụọrọ ya nye enyemaka, napụta ya, gosi ebe ọ ga-edebe isi ya, ihe a ga-eme ka ọ jee nga, gị gbuoro ya bụ mba. Ịhụrụ ihe a miracle. Ma ọ bụ gị nye onye agụụ na-agụ nri awụ, ihe ọ bụghị miracle, ọ bụghị ọlụ ebube. Nakwa ntị, o wee sị na onye ọbụla nke na-enye ogbenye ihe, onye ọ dị na mba ihe, na-ebinye Chineke ego. Ịhụra Igbo na mgbe ị na-enye ogbenye ihe, ị na-ebinye Chineke ego. Na mgbe ị na-ebuga mkpa onye ọ dị na mba na-agbaghị ihe ọ ga-emenwu, ọ Chineke ka a na-emere ya. Ịhụra ya ugbu a mgbe ọbụla ị na-enye ndị nke Chineke, ọkwa ndị nke Chineke ezigbo ya ndị were ndụ ha chụọ àjà na ịgara Chineke ozi, bụkwa ndị werele iwu pastọ na iwu onye ozi kọfọ onwe ha na-eme mbibi. Na ntị, ọ ga bụkwa ọrụ ebube, ọkwa miracle. Yes. Read Proverb 19:16, akwụkwọ Proverb isi nke 19 na amaokwu nke 16, na akwụkwọ Proverb isi nke 27 amaokwu nke 27, Proverb 28:27, Proverb 19:16, Mark 10:40-42. Ị ga-ahụ ya ebe ahụ. Luke 10:30-37 says, the good Samaritan, nwoke onye good Samaritan, ihe ahụ o mere nye onye ahụ ndị ohi gbara egbe n'asịsị nke oji ya tọgbọrọsịrị ime ọhịa ma ọnya ndị obo ya wundo. Good Samaritan na-apụta buru ya ozugbo buga ya ụlọ ọgwụ, kwụọ ụgwọ, mee nke a mee nke ọzọ. Dị anyị ife a ọ bụghị miracle, ihe a ọ bụghị ọlụ ebube, ọ bụ ọlụ ebube. Ka ị were aghọta. Brethren, Bekee kwuru, nwanna m, ọ bụghị naanị pastọ na man of God na woman of God na-eme miracle. Onye ọbụla nke ekere na oyi Chineke nke na-emetụta ndụ mmadụ, ọkwa miracle ka ọ bụ. Ka ọkwa ka ya na-eche ele mgbe ndị ụkọchukwu ga na-eme miracle, eme signs and wonders. Gị chee na ọ bụ naanị ndị ụkọchukwu gị nwanụ ebe ahụ kwesịrị ịdị na-eme miracle, signs and wonders. Ya wee mgbe ị na-emetụta ndụ mmadụ ibe gị na ọ dịga na-eze onye ha ga-eji na-ekute ume ndụ. Naanị the one. Do not be a miracle worker who live in sin. He is very lawless. Awụkwụla onye na-enyere mmadụ aka, onye ọ dị na mba gị nyere ya, gị egbuga ya mba ya. Mana ị na-ebido n'ime mmehie, ị na-ebido n'ime mpụ, onwekwebe ije. N'ihi na gịnị ga-eme ya n'ụbọchị ikpeazụ nke ndụ a, ọ ga-agwakwa gị sị, amakwa m onye bụ. Si n'iru mpụa ndị na-alụ ọrụ na-emebi iwu. Sị gị iwu adịghị. Ya gịnị, those who perform miracle signs and wonders but not living righteously, they are not the image of God but Satan's. Ịhụ na ọ dịghị ebe ha ga-eje. Gịnị kpatara? N'ihi na ha anọghị n'oyiyi nke Chineke. Ha ejighị oyiyi onye nwe anyị, imeji Chineke. Mba, ọdịdị Chineke adịghị n'ime ha. Matthew 7, lee ebe ahụ na akwụkwọ Matthew isi nke 7 amaokwu nke 21 ruo 23. Matthew 7, 21-23. Lekwa ọzọ, lekwa ya ọzọ. Matthew 24 verse 24, akwụkwọ Matthew isi 24 amaokwu nke 24. Agwakwala m sị na iwe onye na-enye aka
enyemaka gị na-enye ga-eduba gị n'eluigwe mgbe ị na-ebi ndụ n'ime mmehie na-arụ mana ya bụ inyowe Setan ka ịbụghị oyiri Chineke, you are not carrying the image of God. Kama nke Setan bụ onye na-eme miracles and signs, na-eme wonders and signs ka o wee jide ndị mmehie. Ịhụrụ ya, onye ụkọchukwu na-eme signs and wonders, mana ị gaghị anụ ya n'ọnụ chegharịa a na-ajụ sị ọ gịnị bụ ihe a, ma gị ma nke ọma na isi ozi ọma Chineke bụ chegharịa. Isi ozi ọma onye nwaanyị bụ chegharịa nọ si na mmehie pụta, si n'ime mmehie na ajọ omegbe pụta. Ọ bụ ya bụ isi ozi ọma nke Kraịst. Isi ahụ ka ewepụrụ ya na-agwa gị miracles and wonders. Lee ya na akwụkwọ ndị Tesalonaịka nke abụọ isi nke abụọ amaokwu nke 7 ruo 13. 2 Thessalonians chapter 2 verses 7 to 13. Lekwa ya ọzọ na akwụkwọ ndị Kọrịntị nke abụọ isi 11 amaokwu nke 13 ruo 14. 2 Chronicles isi 11 amaokwu nke 13 ruo 14. Ịhụrụ ya, ya ndị weta isi were isi, ndị na-enyere mmadụ aka, ha enyere gị aka, ha nara gị isi gị, ha enweghị agaghị enwetara n'ebe ị nọ, ma ha emeghị agaghị enyere gị aka. Ya otu a ka ọ dị. Nke ahụ abụghị enyemaka, ka ha bụkwa miracle. Otu onye na-akpọrọ nwunye mmadụ, nwunye bụ ụzọ kpọrọ nwunye mmadụ ibe gị tupu gị nyere ya aka, ma ọ bụkwanụ ihe iji enyere ya aka bụ na ị na-akpụ ya alabụ. Gị jizie maka na ị na-enyere ya aka, gị kpọrọ ya na-alaba. Gịnị bụ ịbụghị miracle worker? Ihe na ọ dịghị ndụ ya imetụ gị aka, kama na ọ bụkwa weta isi were isi. Na ntị, ọ dịghị ụgwọ ọrụ onye ha ga-anata ma otu. Jeremaya isi nke 7 amaokwu nke 8 ruo 10. Jeremaya 7:8-10. Ị na-egbu mmadụ, ị na-ezu ohi, ị na-akwa iko, ị na-efe arụsị, ị na-eme ihe ọjọọ dị iche iche, ị na-ebi ndụ n'ime mmehie, ị bịakwa n'ụlọ nsọ m ga-ese abụrụga m onye amụgharịrị ọzọ, abụrụga m onye anapụtara. Lee ya na Jeremaya 7:8-10. Lekwa ya na Luke 6:30-36. Akwụkwọ Luke isi nke 6 amaokwu nke 30 ruo 36. Lee ya na akwụkwọ Matthew isi 5 amaokwu nke 46 ruo 47. Matthew 5:46-48. Ịhụrụ ebe a, nwanna m, ịhụra, you refuse to employ her except you sleep with her. Somebody's wife. Gị hụ onye ị ga-ewe n'ọrụ, ikezi iwe onye kọmpani, ma ọ bụ igbe onye nwere ụlọ ọrụ nke aka gị, nwe ụlọ azụmahịa nke aka gị, makwana ịnọ n'ọkwa buru ibu na gọọmenti, ịnọ n'ọkwa iwe mmadụ n'ọrụ. Gị hụ nwunye mmadụ, gị si aga m eme gị employ, nwaanyị gị kpụrụ ya laba nwunye mmadụ ibe gị, ọgwụgwụ na ọgwụ nwunye mmadụ ibe gị. Nke a bụkwa miracle. So na ihe m na-akọwa, ihe m ji akọwa ya ka a ghara ịghọtafịa m, nke sokwa na miracle. Ọ dịghị ụgwọ ọrụ dị ya, kama na ọ bụ mbibi, damnation. Nakwa ntị ọzọ, gwatara m uru dị na ya. Enyi gị nwaanyị ga-ezọrọ ya bọlis, zọrọ ya automatic car, zọrọ ya pushi car, ga-ezọrọ ya pushi car, ha yara ya ụlọ, fọnishie ya, weta ihe bara uru. Mana nwunye nke aka gị na ụmụ gị na-atakwute ya kọnkịrị. Jizọs, nwunye nke aka gị nọ na-agbagharịa ụwa ahụhụ, egbunye nwaanyị na ụmụ ya anya. Ọ dịghị ụgwọ ọla ị nwere, ọ bụghị miracle. Ka ihe abụkwa miracle, ka uke Setan. Na ntị, God loves a cheerful giver. A cheerful giver who gives freely without looking back. Your reward is here and above. Ụgwọ ọlụ gị, ị ga-enweta ụgwọ ọlụ n'ụwa, nwetakwa n'eluigwe. Ndị nke a na-enyere ndụ mmadụ, na-atọchị ndụ mmadụ bịa, na-aja ihe chọba ihe ị ga-enweta, na-abụghị were isi weta isi. Gị rụcha ihe ahụ, bụrụ onye na-eme ka nwa ogbenye ṅụrịa. Ụgwọ ọlụ ị ga-enweta ụgwọ ọlụ n'ụwa, nwetakwa n'eluigwe. Ụmụ gị ha nche ha ga-abụ ndị a gọziri agọzi. Otu aka ọ dị. Naanị mgbe ahụ ga na-asị gị onye nwaanyị gozie ego nya obere ihe, dịka Chineke si eme. Matthew 5:48. Akwụkwọ ndị Kọrịntị nke abụọ isi 9 amaokwu nke 8 ruo 10. Akwụkwọ ndị Romans isi 12 amaokwu nke 8 ruo 10. Romans 12:8-9. Cheerful giving is part and parcel of genuine miracles, signs and wonders. Touching people's lives without blemish, without iniquity, yes sir, without hypocrisy. Cheerful giver, onye na-agbasapụ aka, na-emesapụ aka, na-emetụta ndụ ụmụ mmadụ. Onye a bụ miracle worker. Kedikwa egwu, ọ bụghị onye ụkọchukwu na-eme mpụ. Onye ụkọchukwu mma na-eme miracles, signs and wonders, na-adịghị ekwuzi ụmụ mmadụ ụzọ nke ndụ ebi ebi. Ngwa ọrụ Setan kwa ọkwa ngwa ọrụ Setan. Lekwe ya na 2 Thessalonians 2:7-14. Akwụkwọ ndị Tesalonaịka nke abụọ isi nke abụọ
amaokwu nke 7 ruo na 12. Ezi enyi m, ịhụla mgbe nwatakịrị na-enyere nne na nna ya aka maọbụ n'ego maọbụ na ọgbụgbọ aka maọbụ n'ọrụ aka, na-eme ka nne ya na nna ya na-aṅụrị, nwa ahụ miracle worker, nwa ahụ bụ ezigbo miracle worker. Etu aka dị, and ọ ga-anata ụgwọ ọrụ ya n'ụwa na n'eluigwe, eziokwu ndụ. Ụmụaka ya ga-emekwere ya otu ahụ. Kwe na aghọta ihe a miracle, maka na ụmụaka na-eme ka nne ha na nna ha na-aṅụrị. Kwe mana ọṅụ bụkwa otu ọgwụ na-arụ ọrụ dị egwu. It's a powerful medicine nye arụ na mkpụrụ obi. Ịmagụ marakwa ya taa na ọṅụ bụkwa ọgwụ. Ọṅụ a na-enwe ọgwụ, ezigbo ọgwụ. Onye ọbụla ime ka ọ na-enwe ọṅụ, ọgwụ ka ị na-enye onye ahụ, n'ihi na enweghị obi ụtọ kwụkwa ya burukwa n'obi. Lee ya n'akwụkwọ ya akwụkwọ Ilu Solomon isi 19 amaokwu nke 26. Akwụkwọ Proverb 27:11 ya akwụkwọ Proverb isi 27 amaokwu nke 11. Gwalekwa ya n'akwụkwọ Proverb isi 20 amaokwu nke 7. Mgbe nwaanyị alụrụ alụ na-egosi di ya nsọpụrụ, na-enyere ya aka, nwoke ahụ kwanụ atụgharịkwa bụrụ onye na-ahụ nwunye ya n'anya, na-enyekwa aka. Ma ọ bụkwa na nwaanyị enweghị ihe onwe nke ọ na-arụpụtanwu, mana n'ime na onwe nke ọ na-arụpụta ya na-ahazi nke a na-arụpụta ọkụ. Hụrụ ya ihe mere eji kpọọ ha odozi akụ. Ọ bụghị naanị ori akụ, odozi akụ. Ga-ekpọ nwaanyị ori akụ, ọ dara ịfọkwa sọsọ oriri. Ihe ọ ezigbo nwaanyị. Onye mere eji akpọ ha odozi akụ. Ọ bata ọ na-edozi ya bụ akụ, ọ na-ahazi ife. O nwere ike bụrụ nwoke na-enweghị isi n'ọdụ, ọ napụta ya nke o ji dozie ya. O nwere ụmụ nwoke na-apụta, ha na-akọwasị bido mgbe ya ji lụta nwunye ya ka ya ji ahazizi onwe ya. Mgbe mbụ na-abụ ya nweta ha ego, ya ga ṅụfuo ya na mmanya, ṅụfuo ya na gofu, ṅụfuo ya na ọsụkwa na ọsụ ya. Mana sisi mgbe ya lụtara nwunye ya, ọ gbanye ụdọrọ nwaanyị eji aka ya na-esefuru ya ego. Na Chineke a mere ka ya lụta nwaanyị a. Mana mgbe ọ dabaziri sinsi lụtara nwunye m, ayị ụzọ agaghị aga. Mgbe ahụ na adịm agbadị nke bụ nke nweghị nke otu ụzọ abụghị nke ahụ abụghị mirakụl. Ya wụ nwaanyị ahụ bụrụzie mirakụl Setan. Otu aka ọ dị. Ma ọ bụkwanụ nwoke ajụ ịhụ nwunye ya n'anya, kama ọ ga-ahụ ya n'anya, ya na-eti eti. Nwoke na-eti nwaanyị ihe ma nwoke na-eti nwunye ihe, eziokwu ka m na-agwa gị, amamihe kọrọ ya eziokwu ndụ. Ọ ndị abarakataba, ndị First Miracle Signs and Wonders. Ọ bụghị iti ihe maka itigbuo ya ọnwụ abịa iburu aka ọbara ya, ọ dabazi ọkwa na mma. Nwunye gị sị gị na imere eze ka ewu, itibe ya etigbuo ya nwunye anya ya na-abụ itibezi mmakwarụ ma eze ka ewu. Ọnwụgonu. Etu aka ọ dị, ọnwụ iji mara gị atụ na ntị. Nwesị gị gụọ Proverb 19:26. Akwụkwọ Ilu Solomon isi 19 amaokwu 26. Proverb 27:11. Akwụkwọ Proverb 27 gbasatara ụmụaka. Remember, God is love, and when you show genuine love, you showcase the image of God. God bụ ịhụnanya. Ịhụrụ ya? Mgbe ọbụla ị gosiri ịhụnanya, a na-akọghị mmiri. Ọ bụghị ịhụnanya abarakataba, ọ bụghị ịhụnanya nke Setan. Ị na-egosi ọdịdị Chineke n'ime gị. Onye ọbụla na-adịghị egosi ọdịdị Chineke n'ime ya agakwa ekete ndị onye getakwa ndị ebi ọkwa ka agwakwa gị ya na ka ị ghara ị na-aga ndị ụkọchukwu. Ekwensu jikwara ngwa ọrụ jụrụ izi mmadụ ụzọ ndụ na ntị ịsị na nna asị na-ekwe ya na-akwụkwọ ndị Tesalonaịka nke 2 isi nke 2 amaokwu nke 7 ruo na 12. Na-ekwe ya na-akwụkwọ Matiu 24:24, akwụkwọ Matiu isi 22 amaokwu nke 22. Gụkwa ya. Kraịst gbata ọsọ na ntị. Onye na-enweghị njirimara Chineke agaghị enwe nsọpụrụ, ọ gakwa enwe ịhụnanya. Mgbe niile na-akụ eze, mgbe niile na-achị ọnwụ, mgbe nne nwaanyị na nagging woman and nagging man, n'ihi na ha enweghị ịhụnanya nke Chineke. Proverb 18:22 gụọ ya. Ilu Solomon isi 18 amaokwu nke 22. 1 Peter 3:1-8. 1 Peter 3:1-8 gụọ ya. Ka Sera ji asị Abraham, onye nwe m my Lord. Ekwe mana nwere ndị sị onwe ihe dịka my Lord. Onwe ihe na-ada n'ozi ọma, ekwukatakwa n'otu ụbọchị ha warịkwa. They are never stable. Proverbs 14:1-2. Ọ chọtara nwaanyị mara ihe, nwaanyị nwere ezi uche, miracle signs and wonders. Gị chọtakwa na ajọ nwaanyị, ọ gbajụa miracle, ọ bụrụzie false miracle signs and wonders. Ọ kwatu ụlọ ahụ.
na ajọ nwaanyị na-akwatu ụlọ di ya wuru. Ọ bụkwa blọk ụlọ abụkwa blọk, ụlọ abụkwa zinc, ụlọ abụkwa ihe ụlọ bụ obibi ahụ ka gị na di gị bi, kwatuo ya. Etu aka ọ dị na nwoke na-enweghị isi n'ọdụ. Chai, Chineke zọpụta ụmụ nwaanyị lụrụ ajọ di, zọpụtakwa ụmụ nwoke lụrụ ajọ nwaanyị. Brethren, bekee kwuru, nwanna m, nwoke maọbụ nwaanyị nke nwetara ezigbo ọgọ, ọkwa miracle si n'aka Chineke. Ezigbo ọgọ ga ahụkwa miracle wọka, na-eme ka ndụ gị na-agbatị. Gị hụ ọgọ gị nwee obi ụtọ na ọṅụ, n'ihi na ọgọ gị na-eme ka obi gị na-aṅụrị. Otu aka ọ dị. He or she is a soothing balm to your body. Kwe hụrụ ya in terms of need. Ọ ya bụ onye na-eme ka ị na-etagasị ka ụmụazị obi ọma adịghị n'ihi na ị nwetara ezigbo ọgọ. Otu aka ọ dị. Ma ọgọ nwaanyị ma ọgọ nwoke, ma nwata na-alụ nwa gị ma nwa gị a na-alụ ọ dị oke mba. Nne di bara uru, ọ bụ miracle na-eme ka obi na-adị nwunye nwa ya mma, na nwunye nwa na-eme ka obi na-adị nne di ya mma. Ọkwa miracle ka ọ bụkwa. A good son-in-law and the good daughter-in-law, the good father-in-law and the good mother-in-law are all miracles from God. Mgbe son-in-law na daughter-in-law bụ ndị na-asọpụrụ nna nwunye ha na nne nwunye ha na nna di ha na nne di ha, ọ bụkọta ka ọ dị. Ndị nne di na ndị nna di na ndị papa na ndị mama in-law, ọ gwakwunarị na-akpasu ndị ọgọ unu iwe ndị ọgọ unu nwoke na ndị ọgọ unu nwaanyị, nwa your son-in-law and your daughter-in-law, gwakwunarị ide ihe na-enweghị iwe. Gị hụ eziokwu ị ga-ekwu, gị hapụ ikwu ya. Mgbe o si etesti gị tibe, gakwa ntị. Ezigbo enyi nọ nso, gakwa ntị. Asị m enyi, asị m ezi enyi. M na-ekwu okwu na-arị m okwu mama, asịghị m enyi, asị m ezi enyi nọ nso kakwa nwanne n'otu aka ka ya mma kpamkpam. A na-ahụ ya ka ọ na-eme. Otu aka ọ dị. Lee ya n'akwụkwọ Proverb 27 verse 10. Akwụkwọ ilu ga Solomon isi 27 amaokwu nke 10. Lekwa ya n'akwụkwọ ndị Efesọs isi nke 6 amaokwu nke 1 na 4. Ephesians 6:1-4. Lekwa ya na akwụkwọ Proverb 22:24. Ọ sị, ga-emekwala enyi onye iwe n'ọnụma, father-in-law iwe n'ọnụma, mother-in-law iwe n'ọnụma, son-in-law iwe n'ọnụma, daughter-in-law iwe n'ọnụma. Eziokwu ọnwụ miracle akụrụ akụ nke Setan. A na-agwa ndị obi ọkụ, ndị nwere bad temperament. Chineke Kraịst bara ekwensu mba. Kọwaa ihe nji na-akọwasị ihe ndị a ka ị ghara ịghọtafịa m, ka ịghọta m na nke bụ ezigbo ya bụ miracle. Onye nwere ezigbote nwa na-eme ka obi tọọ nne na nna ya ụtọ. Onye nwere ezigbote nna na nne na-eme ka obi tọọ nwa ya ụtọ. Mmadụ na-abụ ndị abụcha miracle workers. Ịhụrụ ya wee dị mkpa na anyị ga-amara ihe bụ ajọ ome si n'ime ya pụọ. Anyị na-aghọ amata ihe bụ ajọ ome, a na-aghọkwa. Ka m kọọrọ gị ihe o ji dị mkpa ka anyị na-ekwusa ndụ ebi ebi. Kwusa ndụ ebi ebi, ọ bụghị ikwusa ọla ebe na ọla ịrịba ama. Na-ekwusa ndụ ebi ebi. Ọ n'ime ikwusa ndụ ebi ebi ka ọla ebe na ọla ịrịba ama na-apụta. Otu a ka ọ dị. Lee anya, ịhụ na onye a nọrọ ozi ọma na redio. Mgbe ọ nọrọ ozi ọma na redio, ọ nọ na a ga-enwe gracious night. Onye a na-enwe kọrọkọrọ, ya bụ ọ na-enwe scratches. O nwebi ha na-emebe ya. Ọ gachara m ụlọ ebe asị gị na ọ bụ evil projection, ọ bụ isi na-aja, ọ bụ agwụ agwụragwọ, ọ bụ nke a na nke ọzọ. Ọ sị na o nwebi ihe ya na-emebeghị ya, o nwebeghị ya. Wee bịa ka e wee mara mgbe onye nke Chineke bịa okwuchukwu ya etebe ndị mmadụ mmanụ nakwa ntị o wee bịa, mana ọ hụghị ihe dị otu ahụ. Ihe ọ na-anụ okwuchukwu. Okwu gịnị? Okwu chegharị. Okwu si na mmehie pụta. Okwu si na ajọ ome pụta si n'ime ajọ ome gbapụta. Ọsọ ihe a ka ọ na-anụ. O wee laruosi n'ihe na ya nọ n'ọbụ eziokwu. Chineke were n'okwu a nnụrụ zọpụta m. Ya bụkwa na o nwere onye nọ n'akụkụ ya ụbọchị ahụ. Onye ahụ ji anointing oil bịa chọọchị. Ọ sị ya na ya ji ihe a si n'ụlọ bịa, na ya nọ na ọ bụ a na-ekwu okwuchukwu okwu agwụ. Ya sị ka ya na-ele n'anya ihe ga-eme taa, na ihe ahụ ya nọ na redio n'ọbụ otu ọ dị, na onwe onye metụrụ ya aka. Ọ bụ sọsọ okwuchukwu. Guchi mesi na ya ekwetago na ọ bụ okwu ọnụ Chineke n'eziokwu. Nakwa ntị ọsọ ọgbanyetụ ya nwa obere, ya were laa. Mgbe ya larụ, ya bịa kwubesị, Chineke ihe na m nụrụ bụ eziokwu. Okwu a niile m nụrụ taa kwa eziokwu nke ndụ. Ihe a m na-ete abụkwa olive oil anointing. Ana m ete okwu niile ahụ m nụrụ, okwu nchagharị niile ahụ, okwu si na mmehie gbapụta niile ahụ m nụrụ, ọkwa ya ka m na-ete. Enyi nwaanyị si ya wee techa anya,
bido mgbe ahụ ọsọ kemgbe afọ abụọ ya nwazi kọrọkọrọ ihe na-akụkasị ya. Enyi, okwu ndụ ebighị ebi, Hebrew 2:2, Mark 1:14-15, Mark 6:12 gbatụa. Ya bụ ekwusi okwu ndụ ebighị ebi, okwu nchegharị na-adụ adụ ekwucha ya. Olee ebe a na-adịsịta chai Kraịst ọ na-agbanwe agbanwe olo. Hebrew 13:8-9, otu ọ dị ụnyaahụ ka ọ dị taa ka ọ dị mgbe na-ebibi. Ọ bụghị naanị mgbe agara ime mere Kraịst otu ọ dị ụnyaahụ ka ọ dị taa ruo mgbe ebighị ebi, kama na ihe eji mara ya bụ chegharị ya. Ị na-ajụ ome adịghị na mma, Kraịst na-ajụ ome adịghị na mma. Kraịst adịghị onye nkwalite mmehie ọ bụ. Ọ sị na ya ga-eti ndị ozi na-agba ndị mmehie ume. Nwere ndị na-agba ndị mmehie ume, gị na-ele ha anya n'ọnụ gị hụ nke ọma na a na-agba ndị mmehie, ma nwe ya na-agba ha mmehie bụ ọ bụ otu ọ ga-esi nweta ya, etu ọ ga-esi nweta ego, etu ọ ga-esi baa nwa. Anaghị agwa ha ihe gbasatara uchegharịa gị gwugwere ya fụ ahụ fụ n'ahụ. Ezekiel 13:22, Jehova sị na ya ga-eti ha ihe otiti, ha agba ndị mmehie ume. Gị lee ha anya n'ọnụ, ọnụ ha ahịrị, ya bụ gị nụcha okwuchukwu ha, gị baa n'ime mmehie. Kraịst Jizọs ịgbara nkịtị osi ụtọ adị. Hụ na ka nwaanyị a nwere aksidenti, aka ya ahịrị, aka mkpụrụ aka ise ya ahịa, ọ dịghị emegharị ahụ. Enyi, eziokwu ndụ ka nna gbakwago bịa ka ịchọpụta. Nwaanyị a wee bịa program. Enyi, nke akwụkwọ olive oil ka o ji awụ ihe ọbụla, kama nwaanyị a wee gegide okwu nsọ, gege ya. Ọ sị kemgbe ya nwere aksidenti ruola mamụsụ na o ruola afọ 3 n'ụwa 4, aka ya dị emegharị ọnụ n'otu a. Ọsọ nwebe ihe ya na-emebeghị. Ndị dọkịta sị na ike agwụla ha. Nwaanyị asị ya wee gechi okwu nke ndụ ebighị ebi, kpebie sị na ọgbaghị uru na mmadụ n'eziokwu adịghị nabata ya, ọ dịghị mma. Nwaanyị ekweta na eziokwu asị na ọ bụ eziokwu. Enyi, hazie na ntị. Onye nke Chineke aba keke ya n'ala, maka nwaanyị a aga na ụkwụrụ keke ahụ, ụkwụta ya keke ahụ gaferenu, ga were aka ya tụkwasị na ya, bịa sị na ya kwere na Kraịst Jizọs zitere nwoke a, kwetakwa na nwoke a ihe o kwuru ọ bụ eziokwu, na ọ hụrụ Kraịst anya n'eziokwu, na ya kwetara ihe niile ahụ. Onye nwaanyị were kụrụ okwu a niile m nọrọ mee ka aka m dị mma. Enyi, nwaanyị asị m ya wee mechaa ya laa, ya na ha teta aka ya na-abụzi ihe na-emegharị. Enyi, life story nwekwu m esa n'ọkwa Kraịst mere ya, ọ bụkwa mmadụ, ọ bụkwa mụnwa. Ya ana m asị unu na onye ọbụla nke nwere imeji onye nwaanyị, imeji Chineke, ya bụ ihe njirimara Chineke. Ọ ya nwere ha ihe na-anụ maka salvation, ọ bụ njirimara agwa Chineke, omume Chineke, ka Chineke si eme. Onye na-eme otu ahụ Chineke si eme, onweghị ihe ga-anapụ gị ndụ ebighị ebi. Ọkwa na ya ga-eme ka ịhụta amara. Ịhụrụ ihe o kwuru, ọ sị ya na Inọk wee yikọọ. Enyi m, ụgbọ ikuku eburu Inọk, ịnụrụ ya na Jenesis isi 9, gụrụ ya gbatu. Onye nwaanyị gozie unu, debe m unu, ka mụ na unu tinye isi n'okwu nchegharị, nke anyị wee nwee ike kete ndụ ebighị ebi. Hụ na hụ na ka mmadụ si anwụ isi, mana onye na-enye ndụ bụ Kraịst. Otu a ka ọ dị. Ọjọọ na ị gaghị anwụ. Onye o jide maka mana gị makọ ya. Onye nwaanyị gozie unu, debe unu. Gị kpọọ maka ịchọta ihe ndị dị gị mkpa. 081 550 38909, 0706 456 5615, 0703 076 4482, 0803 5005 882, 0703 025 7755, 070 30 25 77 545. Onye nwaanyị gozie unu, debe unu site na Jizọs Kraịst bụ onye nwaanyị. Amen. Nke ahụ bụ Primate George C. Njoku n'ihe ome ahụ bụ Wisdom of Christ and Deeper Senses of Life, WTS World Outreach. Chukwu gọzie gị dịka ị na-ege ntị n'ihe omume ahụ.